Asị gị ihe agba n'aka ejighị ugogbe enene ya. Ihe agba n'aka ejighị enyo wee na-enyo ya. Good morning, good afternoon, good evening. Based on where you are watching us from and also the time you made this video. Ka m kwukwa ya ọzọ dịka m kwuru na mmalite na ihe agba n'aka adaghị enene na miro. Ọ bụ na ịbata na this broadcast, biko o nwere ihe ọ ga-cost gị sharing the broadcast. Nya bụ gbasa ozi ya. Pịara m aka na share button gị. O nwere ihe nji kwuo na ihe agba n'aka na-ejighị ugogbe enene ya. Biko tụọ na network si dị taa nagide na anyị, we've tried our best. I made this video to say network na-enye anyị ezigbo nsogbu, but we hope to continue. Dịka m na-ekwu bụ before anyị nwebe challenge network. Nsị gị na ihe agba n'aka ọ dịrọ necessary ije ka echeke na miro. And ekwugo m na ọbara ulu anyị adịghị eme this video to impress or to oppress anybody. Kama ka anyị maa ma onwe ndị okwukwe ha na-esheki n'ihe Chineke pụrụ ime. Because anyị anụgori nne na Christianity bụ scam, na Christ n'onwe bụ scam. If you are a Christian and you are not sharing this video, mana inwezi ihe ọzọ ibu n'obi, that no nwere onye Chineke, onwe bụ onye Jesus mepere anyị, onwere onye isi Jesus mepere anyị ya, onwere onye ngwụlọ Jesus mee ka ọ gaa ije, and all that and all that. For the sake nye anyị address. Let me start from the second picture dị na nke dị na ani. The lady ke blue scarf. Because share this broadcast. Share this broadcast. All the very important. This lady, afia bụ Joy. Mgbe mkpechara ekpere Chineke mepe anyị ya ọfụba ụzọ, gee ntị. Asụrụ gị na mụ mepere anyị ya. I don't have the ability to open the eyes of the blind. But asị m gị na mkpechara ekpere Chineke mepe anyị ya ọfụba ụzọ. Release him address ya na ebe obi n'ugwu Agba. We say you can go and verify. Ọ bụrụ ihe ịkọ ọnụ ụmụ nwaanyị nọ Mama Ngozi na ndị ya dị. Ihe a bụrụ ihe ịkọ ọnụ Mama Ngozi na ndị ya dị, no, nye m address. Enye gị address. Agakwana to the family of onye ahụ ifu picture ya. Gaa to ndị bi within, ndị bi around. Onwero ka mmadụ ga-ekpuwe isi osikwa ya bụrụ sọsọ 48 hours ka ndị ogbu ya maọbụ ndị ya adị ya maọbụ ndị street ya ghara ịma na onye a na-esekpuzi ya n'aka aga. So verification abụrụ ihe ị ga-eje ime n'aka ndị ihe enye gị information ha. Go to the street, that is knowledge. Go to the place onye ha bi, go to the village and ask questions, unless if you are swimming and sleeping on ignorance. Obuna problem gabro ignorance, that you really want to know mo nwere onye Chineke gwọrọ ya, me nwere ihe dịka divine healing. Just like so many Megoluka people, they confused. Ufodu na eche ma divine healing na eziokwu ka asị.
Now, so many pastors and prophets are into arranging and stage managing of miracles and prophecies. Does not mean na Chineke abrosi Chineke. Now, so many pastors and prophets are today into extortion. Inapundi mmadu ego for prayers. Ndị na-ana ndị mmadụ ego consultation. Ekwugo m nọ ndị ori ka ha bụ. They are not representing Christ in anywhere. Ka m kwukwa ya ọzọ. Ndị na-ana ndị mmadụ ego consultation. They are not representing Christ anywhere. Ndị na-asị gị na ị ga-eso seed ego onenwa before azaba ekpere gị. They are not representing Christ. Ha bụ ndị ori. They are not in any way representing Christ. Ndị na-asị gị na ị ga-akwụ ụgwọ consultation. Ụfọdụ asị gị ebe dị 45 years na ị ga-eso 45,000 as seed. They are not representing Christ in any way. Okay. But n'agbanyeghị na ndị a niile nọ na-ebute aja afa to the body of Christ, that does not mean na Christ agboro real. That does not mean na Christ cannot heal. That does not mean na enwerozi ihe na divine healing. And that is why I have come to give details, information. Ndị mmadụ. I will start from these two people. Okay, any go information. Joy bụ sister anyị kelu blue n'isi. Anyị go information about her. Some people went and verified. Achọrọ m ka share this broadcast. Ọ bụrụ bụ a Christian, achọrọ m ka ifu reason ị ga-eji share this broadcast. Ndị jere ugwu agba n'ebe Joy na family ebi, je verify ya ma mgbe Joy kpuburu isi. Ha je verify cha chi ya azụ nweta the report, but they never came on air. Ha abadoro na media na public space to tell the world ihe ha jeta na the verification. Ke ka isi malụ na ha je verification. Na ndị ogbe, ndị street gwara anyị na ndị dị otu a bịalụ. Fa kpọgodu the family of Joy. Gwa ha na onwe ndị bịa na-ajụ anyị ma Joy okpuburu isi before. Na ha gosiri anyị foto Joy. Foto Joy ya ha gosiri na street bụ foto ha anyị nwa postu na page anyị na Facebook. Ha gosi ndị a foto asị ya yes na anyị ma sister na okpuburu isi before. O wee jụọ asị ya gịnị meziri? Ndị street gwa ha na ọ na-afụzi ụzọ kịta. Ha wee jụọ ndị street gịnị meziri o ji fụba ụzọ. Ndị street na ha amarọkwa na ihe ama before bụ na Joy kpuburu isi, mana ihe ama taa bụ na Joy na-afụ ụzọ. Before mbịaba this broadcast, agago na page ya share kwa testimony Joy na family mgbe Chineke mepere anya ya. Share gome na page ya the testimony of Joy, the miracle of Joy receiving her sight as from a blind woman to Chineke onye Chineke mepere anya ya ọ na-afụ ụzọ. Achọrọ ka share this broadcast because fana amaghari ife a fana amaghari ma ndị agwọla ala n'ụlọ ekpere dị na mkpọ ụnọ. Ma ndị agwọla ala n'ụlọ ekpere dị na mkpọ ụnọ. Ndị eji afa Jesus Christ gwọ ala n'ụlọ ekpere dị na mkpọ ụnọ. Agwọchazie gị ala inweta onwe gị nwantịntị eziokwu na asị na ala na sị ya na ntamu adana. Ifutuzia nwantịntị light wee couple batipa
couple bagwongoro which Yakube against Christ. The same man eji afia gwo gala n'ụlọ ekpere dị na mkpọ ụnọ. Now share the broadcast because Hannah Mayari Hamarona, a time like this will come, they will be silenced. Hey jego na Uguaba Ebejo Ibi Jeme verification. Wherefore na truly na Joy was blind and today she can see. Gini ka emelia emeli operation anya gini ka emelia ekperi ekpele onya bi ha na-akpọ divine healing. Olu anyị bụ ikpe ekpele mana olu anyị abụrụ ize ekpele. And let me tell you, ọbụkwa na onye ọbụla anyị kpere ekpele na-enweta miracle. Ọbụkwa na onye ọbụla anyị kpere ekpele ka Chukwu zara ekpere ya. Mana onye ọ chọrọ imele ebele ka ọ ga-emele ebele. Ihe nji chọọ ka i share this post bụ na agaje m release the address, name and the location ebe onye nke anọ n'enu Chinechere m ebe ọ nọ. Ka ha je jụọ ndị street ha na ndị ya dị ha ma okpubulu isi before. Ka ha welukwa ifele si ebe a na dịka ha ji ifele si ugwu agbawe na. Because na ha mekata agbanyekwa kamera ka ha force ndị ugwu agba ka ha kwue na Joy nwere mgbe ha kpuru isi. Onye furniture wee welu saw o ji alụ furniture wee nyefe ọsọ ka va ji wee si ugwu agba na. Clear, just share the broadcast. Oburo I'm surprised. Akwa do mofuma we bia na this broadcast because I'm know when the oga agbaka isi. Mana ha ka afuru ihe genti ebe aka inota before release the information nke onye no n'enu. Akam ga biakwa na this broadcast. Tinye gi picture, nye gi name and the location onye Chineke gwọrọ ala. A young man nwere isi mgbaka ekpele isi mgbaka ya dajuo ihe na-eme ya dị mma ọ dịkwa normal na anya kwa moto bụrụ driver. Mmenye gị tinye his picture, tinye his name, tinye his location, so that if you doubt, you go and verify. Opori puta na akọ na social media ka mama na akọ ọnụ mama Ngozi na ndị ya dị. Go and verify. I verify ya ijetakwa biakwa gwakwa ụwa ijeta na verification gị. Don't keep it under the carpet. After verifying, come and tell the world, because what they go and ekwu onwere onye agwala onwere Jesus mepere anya onwere onye gwulo gara ije. Aga m etinye picture onye Umuezoka na Ebonyi State, Nizanot na Ebonyi State. Tinye location ebe ọ nọ. Tinye afa village ye. Na ha aga ije. Ekpechala ekpele obi na gabi ije. I will post him here with his picture. Tinye mamia. I can even put the mother's video ebe mamia na-ekwu okwu. Now ihe bụ olu gị bụ. Well picture this guy. Bogodo onye Umuezoka na abo ndị ma. Banyel ha the video or the picture jụọ ha onye village unu. Ha sị gị ijụọ onwe mgbe ọ na-anaghị agaba ije. Ha sị gị ha ije gịnị mezi o ji gaba ije. Ịmazi ihe a ga-asa gị. Rapụnụ mkpọtụ a ka iji nwayọ mee ya. Ọ bụrụ ihe ike ọnụ. Ọ bụrụ ihe preaching. No ihe facts. Go and verify. Now, does not mean that others will not believe. Na minority. Nezibute minority. Ono the very, very, very few. Ono nine na-ekwere na Igbo elube ka one Roman Catholic Church dị n'Obosi. Ekpokọta ndị nine na-ekwere nọ na the whole Igbo land. Unu elube ka one Roman Catholic Church dị n'Obosi.
So that you don't believe does not mean na Christ abozi ha hobu. And let me tell you more. Akanwekwa so many other things Chineke kagami kagafanya kambia. Agametia gi picture ebele na die. Ebele bụ onye aba dị na njikọ ka local government. Ebele at her old age ana maro na ọka ga-atụ ime mecha atụa ime wee mụba nwoke mụba nwanyị mụgodo eji mụ ito at the same time. The process ị ga-anụ ya aga m agwa gị kịta etinye the day oge elu ya ị na-afụ picture ya ị na-afụ address ya enyekwe gị phone number ya go and verify. You cannot tell me now when the oya no muje egwo ha. It is not what Jesus did. It is not in the script. It is not in our manuscript. Bu Bible ani. Bible said they came to Jesus. They came to Jesus. You didn't hear me. Bible said they came to Jesus. Bring them. Let them come and sit under the influence of my voice. Sit under our teaching. From teaching. Because healing is a process. Bring them. Let them come and sit under the teaching. Gradual process. If we are not banyego. So, I'm getting a video. Onye Chineke gwala with evidence. I'm getting a picture. Onye nana ha gije. Ekpechala ekpele obi na gabije. With address, location. Dika na chinye gi information onye ano na enu ka ijeje me verification. I'm getting a picture and the video. Onye nana ha tu ime cha. Man after prayers or to ime akoko kosi mu ejimu ito gabu story for another day. Ngeti ekwal gi picture and video Chinwe onye ojoto na Anambra State onye eji ogwu agworo agwo maka ndị si na ogwu adịrọ maka ndị si na enwere ihe dịka witchcraft eji ogwu agworo agwo piarie marriage ye ubosi nwoke biara inu ya bata na be ha. That first day nwoke biara inu ya bata na be ha na 2013. The man na afurozi ozo block wa Chinwe na phone kwụsị igwa Chinwe okwu and everything about na Chinwe end ya. After 10 years, somebody introduced Chinwe to us. I beche bele no July. Olu no September. The man that left Chinwe 10 years ago came back and married her on 23rd December last year. I was there. The video there. I will bring more and more and more to prove to you that this God we are talking about is real. And when you can go frustrated, and out of your frustration, in us, Christianity is a scam. We know that it's frustration. I'm here, I'm an of frustration. I'm an ego depressed. I'm an ego bigago a lot. I'm an ego began a metukusig in a brain. But that does not change whom Christ is. That will not change whom Christ is. So, upon a Christian, and you are not sharing this video, imani hotaro the aim. If you are a Christian and you are not sharing this video, imani hotaro the aim. If you are a Christian and you are not sharing this video, you don't understand the aim. Thank God I am running an unmonetized page, and I will never
monetize my Facebook page, because it is not for money making. It is for awareness, telling people the truth about whom God is. Now listen, this lady no name without one pen can you give information here? Kijeje join this street, join the obodo, mo publicity before. Without akwụkwọ na pen can you give information gwa ga ebe ga ebe habi gwa go obodo ebe osiputa ka I welu foto eje join the obodo mo publicity before. Then open up police before draw ham on a full zoketa. Then open on a full zoketa, draw how manage, because I'm annoyed about the next question. Man, the important thing is the correct information. Don't hide it. Makanama nifele amankwegi gwanyo twisije. Now, this girl's name bu Chinecherem. Her name is Chinecherem. I hope you are writing it down. Makandi gaje verification. Papia bu onya na po Ephraim Nwobu. Verification na kan choki ime within Okilikiri ebe hano, so that kobulu ndi ogbe na ndi village ga agwa gi ko yari bu no familia na egogbu ha bia kwuo. Ephraim Nwobu bụ onye amanuke. Hi, this video na appear many people are so this video na appear many people are so ha moro na ga apụta no dia mana ha ka ga fu more of us coming. Ekwugom na yes, and when the pastors na arrange enwe what percentage, greater percentage of prophets, pastors no into arrange ministry. Agafuku na etiti ndi Orthodox churches fajuru eju. Agafu ndi pastors na ndi prophets na message manage na arrange prophecies ene bulu mmadu amumo na say yes man of God, yes man of God, talk to me man of God. Hade what percentage ha carry? But has that changed whom Christ is? Never. Ebobu imitation, iyobu na enwere imitation ya originally had somewhere. Obu na maro malia. Iyobu na enwere fake. Originally had somewhere. Ebere chidi, God bless you. Nka epiari aketa betare mo. Okay, now share param the broadcast. And when the pastors, and the prophets, and the reverend fathers, bu professionals, nena punde mwadego, mande gasigi, if what you have cannot solve your problem, sow it as a seed. Nya bobo ni nwe problem 20,000. Man if you nwe 15,000. Asigi woluza 15,000 ga sow seed. Onya bori. Ndi makesi hanata gi seed. Hanata gi tithe. Hanata gi consultation fee. Hanata gi ego deliverance. Hanata gi otoka haga nagide ge ego. Ibo kozi ego ikwu na seed, ego tithe, ego deliverance, ego consultation, ego ihe niile mmụọ gị aghasa. Because obu na aga anatasi gị ego niile
at the end of the day, it is a different thing. But the challenge there is that they will collect all this money from you. You will spend all your hard-earned money thinking that they can get a solution like this prophet or pastor. At the end of the day, nothing. If we are frustrated, we are in a church, you open up a Christianity, but I say it is not true. After all, ikekwite kokwa na nke dibia dotu echi uwa nyonyo uwa gị nni lụọ ọrụ mmiri ke ndị amusu emele gị agwụ isetụla ndị ichie ikwu nne gị kpochie onunu kpụọ arụ. At the end of the day ị ka nọkwa ka ị nọ, onwebe ihe change na ndụ gị. At the end of the day, change in Andoge. Can you just share this broadcast with me? Yanamaka share this broadcast. So, otwa hije kwa no uka eriegi. Ihe na-achọ inwetara ya. Igbakwaje na nke ndị dibia rikwa gị. Ijekwa na nke ndị eze nwanyị rikwa gị, yet nothing is changing in your life. That does not mean na Christ abro real. That does not mean that God cannot change situations. That you are frustrated, you go see your frustration na social media, does not mean that Christ is not God. Now, let me end this broadcast. I'm going to get my WhatsApp number in case on one personal problem nkege nwanwe ichoka iwelu godi enwale mama Chineke na aza ekpele n'eziokwu, you can contact us. Now, kamchi ya na inye gị information maka this girl. Agwa ngị na afọ bụ Chinechere m Nwobu. Afọ papia bụ Mr. Ephraim Nwobu. On azakwa all my namesake. Ha bụ ndị Amanuke dị na, I believe Oka North, if I'm correct. Amanuke dị na Oka, ọgwụ unu masị more north more south. Mana ebe ha bi bụ n'ebe a na-akpọ Mba Ukwu dịkwa n'Ọka. Ebe ha bi na Mba Ukwu bụ ebe a na-akpọ na Nkwu dị n'ime Ngodo village. Iwere na foto a gaba Mba Ukwu, maọbụ na ịbụ onye Mba Ukwu na-awọchi m. Iwere foto a gaba Mba Ukwu, gaba ebe a na-akpọ Ngodo village, amara m ebe ọ bụ, mana their information ka na-enye gị. Ilute na Ngodo village, chọọ ebe a na-akpọ na Nkwu, amara m ma Ngodo dị n'ime na Nkwu maọbụ na Nkwu dị n'ime Ngodo. Ilue gosi picture na mami ya nke nwaanyị ya nke ayi kelu milk color n'isi bụ mami ya. So ọ bụrụgodu na ndị mmadụ amara the girl, ha ga-ama mami ya. Juke na ajụjụ ma onwe mgbe this girl kpuru isi, asị gị jụọ ha ọka kpuru isi kịta ka ọfụbago ụzọ. Asị gị jụọ ha how manage. Inweta information na chiyata na social media maọbụ na any other media platform, gwa ụwa ihe ijetara. Ma Jesus ọ ka bụ ihe ọ bụ ka ọ bụrụzi, gwa ụwa ma enigwe ọ na-emeghe anya ndị mmadụ, ma ọ na-agwọ ya, ma ọ na-atọpụ ndị mmadụ na-agbụ tupu ị bịa na social media kwe ihe na-amara. The next video ị ga-afụ, m ga-egosi gị onye wila ala ekpere Chineke gwọọ ya ala isi dị ya mma. Ekwugo m ya mbụ. M ga-egosi gị onye na-anaghị aga ije, onye ụmụ ezoka na-anaghị aga ije, ekpesịrị ekpere Chineke mee obi na-egaba ije. M ga-egosi gị onye Aba na Njikọ Ọka na-atụrụ ime cha mana ekpesịrị ekpere Chineke mee
oturu ime mụọ nwa mụọ ejima ịtọ mụrụ gaba. Aga m egosi gị ofu ezinụlọ n'unu bi na mkpọmkpọ ebe nwere arụsị, mana onwe ndị na-asị ebe niile anyị na-eje ekpele ezinụlọ anyị je achigodo ebe a next year ka ama ma family ya ma ihe oche njigo. Mma egosi gị family bi na mkpọmkpọ ebe wita alụsị ha, anyị bịa mebie alụsị ha dịka ha kwetara ka anyị mebie. Anyị adịghị emebie alụsị mmadụ n'aka ike, onye asị anyị mebie anyị emebie, wee kpee ekpele dedicate the family to God. Gịnị mezie n'ikpeazụ? M ga-egosi gị the family again ka ịfụzi ọnọdụ ha nọ n'ikpeazụ. Ọ ga-abụ onye na-asị gị na Christianity bụ fake, gbe ya nkịtị, nọọ mkpụrụ mmiri na-enye ya nsogbu. Onye na-asị gị na Jizọs bụ scam, asakwana anya, ịga ya nso ị ga-achọpụta na ọnọdụ under the influence of mkpụrụ mmiri. Onye na-asị gị na enwere ihe dịka na Jizọs pụtaba na arụ adịchakwa onye ahụ, onwego mental issue, depression na metụba gị na brain. Mana nke bụ eziokwu bụ na m ga-aga n'iru na-ekpele gị ekpele. Gị nwa bụ onye na-esonye, pịa aka na share button maka na this broadcast ama last much. Mana aga m enye gị my WhatsApp number ka ịtụkwa challenge. Ọ bụ na enwere ihe na-enye ndụ gị nsogbu, ị chọrọ iji ema ma Chukwu ọ na-aza ekpele eziokwu, ị ga-ewere my WhatsApp number now. Ọ bụrụkwa m na-eme ya, and I have said it before, ọ bụrụ onye ọbụla mkpele ekpele ka Chineke gbanwere ọnọdụ ya. Onye ọ chọrọ imele ebele ka ọ ga-emele ebele. The only thing bụ ọlụ anyị bụ praying for the people. 070 51 sorry onwe ka o si dị. Ana m akpọ the WhatsApp number. Biko akpọkwana nọmba akpọ, dee message na WhatsApp. Ndị nọ na this broadcast bụ ndị degoro message na WhatsApp before. Unu ga-ama na m na-eji aka m akpọ gị. When them na by 2 a.m., when them na by 3 a.m., when them na by 4 a.m., because I don't have time to sleep. I have been in this ministry for 25 years. And by the grace of God, this ministry has taken me to 19 countries of the world. My last program was in UK, United Kingdom. From London to Birmingham, Birmingham to Scotland, Scotland back to Hatfield, then to London we concluded. And the MM testimony release on the internet. You can ask why in there you were the quiet, the silent since. When we started, I don't know. We started 25 years ago. I don't know social media video. I said no to social media. Ndị bona ha na alụ we push be. Na I got social media, na I got social media. Finally, I got na social media. If not, you wouldn't have known. Na I know. Kama no onye Chukwu zale ekpele. Onwe Chukwu zale ekpele okolo ụmụnne ya. Akpọkwana this number akpọ. This WhatsApp number akpọkwana just those in on WhatsApp mo drop a voice note. We will call you by I be ready to talk to you. I will call you by myself. 07051202988. Now I decided not to talk to Ndi frustrated, but somebody Armstrong said, what have you achieved and what have you done for Igbo for the past 25 years? I have employed 223, am I right? 213 Igbo youths in my factories and industries. You may not know that. As an employer of labor, I have 213 Igbo youths that I pay at the end of every month. What have you achieved?
Armstrong Ejiofor. May God bless all of you for being here. Please, if you have not shared the broadcast, share the broadcast. Some people in every pastor they live on tithe and offering. They think that every preacher live on tithe and offering. But I can tell you authoritatively that in this past 25 years, for this past 25 years, anabengi tithe gi, anabengi seed gi. Yet I another offering na church. Bukol offering ni na dash yo fonye I manono nampa. Abekwa pa Sunday I nakota kwa offering ni na I dash ya onye ozo no nampa. And by the grace of God, his blessings Zulanyaro. I had a private jet. I na ekwu okwu ndị Chineke gesi n'aka anyị gozie. Now this media space, now this social media, now this page, ndị na follow this page gama. Now this year, I kpọtara ụmụaka be anyị ma ndị okenye ma ndị agadi nwoke na ndị agadi nwaanyị na-eme business mana aka na-eshake na business. When you had 200,000 naira each, and I nearly a mad 54. Let me say it again. I nearly 200,000 naira each person to 54 persons this year. Boom akabani, nandi okenya nandi name business aka na-shake. Is it because nanya debu trumpet kandi agwalala no na ekpele dị na mkpọ ụnọ? Is it because nanya de memkpọtụ ka ndị agwalala no na ekpele dị na mkpọ ụnọ? Some people are even testifying to that. It is there. It is on this media space. So before you talk, if you color, and you think that every pastor and every prophet the dependent on tithe and offering, shut up. Shut up. May God bless whomsoever that is here, whomsoever that has shared the broadcast. If you have not shared the broadcast, share the broadcast so that you can listen to it again and again. If you need more information about Chinecherem and his whereabouts, you can come to our message box and we'll give you the directions. And I pray that more testimonies are coming. Your own testimony is also coming. I said, your own testimony is also coming. May God bless you all. Enjoy your week. My name is Ephraim Ononye. Ngwajisike o. Share kwa the broadcast. Pikwara maka na share button. Kwebo yoyo n'ime Chineke.